I greet you, my lovely fans and friends. Funding Ebulu Mmiri enweilo last time is a lie. Age in fact, state governments never invite Mmiri enweilo. Oh, Obele. Obele na gabido na arụ local security na Nando. Ana akwụ Obele ụgwọ ka ife omelu. O wee bụrụ na chairman na-achị nke Mmiri enweilo fa. Ya na Mmiri enweilo na-enwe nsogbu. O wee weta ozi Mmiri enweilo n'aka Obele dafa. Ha wee je mee nya arrest. Bulu wee bute debie na division ndị Nando na-apị ife na-eche mgbe a ga-ekwu okwu. So ndị otu Mmiri enweilo were ezi alarm na-akpọ ụlọ gafa nya ụmụ sọbali wee je ozi na steeti nke bụ gịnị Ọka. From there now ewa move m ndoka wee start na half bụ ozi ọbụla akpọ eme akai osi no odife anaghị eme. Akpọ all the whole people dị in charge inwude ndị mmadụ ha si no were kpọzie division of Nando ndị nke agụna mba ha wee si yes na ọha ji Mmiri enweilo wee sị ha mee transfer to Ọka wee bute ya Ọka. Bin na ọ bụrụ kesi ndị Ọka were kpọọ chairman ndị be Mmiri enweilo wee si ya iweta position n'Ọka osi no na ha ka na adịra aga ife na-emenụ wee si ya okay now Mmiri enweilo must be released, let him go, but only if you want to have evidence against Mmiri enweilo, bring it back to Ọka ka I may arrest. They leave Mmiri enweilo to go. So Mmiri enweilo onwe he mgbe eji mee arrest mbụ ndị Ọka. Obele eme na alụ mana Akwa Ọka afụ he n'oge. Ịma na Obele na alụ wuti man pass man. Oku na amaro. Yes. Obele na alụ wuti man pass man. Ha na-abụ wee pụọ man pass man baa agụna mba nke ndị befa bọrọ ifite. Obele ga-aba nke be ha bụ ndị Nando. Akwa Ọka amahọ ha na-abụ ya ọsọ ahịa. Before you know it, Akwa Ọka wee bee ka ewu. Kịta now ịma na the same Obele kpọtara lawyer ejikpe Akwa Ọka ikpe o ji wee jee nga. Ha! Conspiracy. Ka ife kpere na Akwa marụzi dibe ọzọ because gịnị no play go guilty. Evil that men do. Some say live after them. Mana mụ asị I will stay with them. Gbaa ha mkpụrụ amụ.